ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. N'ihe onyonyo nke a ozi anyị ji maka ya wee bịa bụ ozi otu nwanne anyị nwaanyị zitere anyị bụ onye na-akọwara anyị ihe ọtụtụ ụmụnne anyị bụ ndị bi na obodo Izombe nke nọ n'ime steeti Imo na-agabiga n'aka ndị ọrụ Ebubeagụ. Ya bụ nwanne anyị nwaanyị kọchara akụkọ ntị mejuo mgbe na-asị ya kedu ihe mere na onwebeghị otu anyị si wee nụ ihe ọbụla gbasara ya. Ọ sị na ụjọ na-atụ onye ọbụla na inwe ike kwuo abịa kpụrụ gị, na nke kacha dị nke bụ na ha bụ ndị ọrụ Ebubeagụ na ị gaghị ejinwu ekwentị gị n'iru ha. Ọ kọrọ ọtụtụ ihe dị iche iche otu o siri kwuo. Ọ sị na ụfọdụ oge ha bụ ndị ọrụ Ebubeagụ abata n'ime ahịa bịa gbawa egbe achụsasịa onye ọbụla nọ n'ahịa ebukọrọ wee ngwaahịa ndị mmadụ. Ụfọdụ oge ha nwude mmadụ n'ụzọ, ụmụ ntorobịa anara gị ekwentị gị makwa na sị gị na ego ole ị ga-akwụ ha bụ ego ole dị otu a, ma ikweghị eburu gị nyefee n'aka ndị uwe ojii na steeti CID. Ogologo okwu dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka anyị gere n'olu ya bụ nwanne anyị nwaanyị bụ onye zitere anyị ya bụ ozi. Ka m bịakwanụ. Hello, good morning, sir. I don't want to mention my name because of security purposes, but I'm a native of Izombe and also a civil servant there. I'm just trying to tell you what is happening at Izombe recently. Though Izombe had problem with this Ebubeagụ and the IPOB issue since last year. The incident have forced many residents out of their home, leaving the poor who cannot afford to rent a house in Neverland village in the town. For some months, we've been buying and selling in Izombe peacefully, apart from when there is gunshots, because recently the army and the navy have camped at Izombe, very close to FMC, to take charge of security situation there. At times, the citizens move freely because some people feel secure because of their presence and want to come home. But recently, these Ebubeagụ outfits do drive in Izombe. When they come to the market, they will shoot. Hearing the gunshot at the market, the women at the market, people at the market will just run for their life. What the Ebubeagụ do is to steal their goods. Those who run without locking their shop, they will do away with their bag of rice, bag of peas, even loi fufu. Those women, those poor women that said fufu, we call it loi. They steal their loi, they will steal fufu, they will steal whatever they lay their hand, they will steal from. They even go as far as going to a business area, people that charge phone. They'll pack people to phone. This recent incident happened on Sunday. Last Sunday, they were at Izombe. They stole from market women, carry fufu, carry rice, and every other thing. Then they went also to shops, this charging point side, and pack people's phone. Along the road, when they get boys, when they will arrest boys, ask them to transfer 10,000 naira. If you don't transfer 10,000 naira, they will arrest you, take you to state side where you pay yourself with 250,000. So those who are not able to leave the town, the boys are in the village, in the bush. Men and women, we are all sleeping in bush, staying in bush until they go, so that people can come back to their home. Well, the most annoying part of the activity is what takes place now at Oge Akụkọ Road, the road leading from Izombe to Onisha Road, precisely at Ogo bus stop. Those Ebubeagụ, they mount their vehicles, armored gear there. If you are a cyclist passing by, they will collect 1,000 naira from you. Motorists, they will collect 1,000 naira from you. If they see those boys, the ordinary boys, they cane them, they take their phone, they side their phone, collect their phone from them. I am a teacher. The children are doing their SSCE exam
at Izombe. So as I was going to school with a colleague who conveyed me in a bike, they demanded for the money. We brought our ID card. We showed them our ID card that we are civil servants. They don't care. The man brought a gun and cocked it. So my colleague had nothing to do than to give him the 1,000 naira on Tuesday. The same thing happened on Thursday, on Wednesday, and on Friday. Even today that people are having, children have economics, we came late to the exam hall because of the same incident. The people are terrorizing the communities. Those of us that are working there, we are teaching there, we cannot see children to school in school apart from this exam season that they write their WAEC. You have to come to school to supervise. The supervisors are scared of coming. At times they bring our papers late. Going back is another trouble. Most time we come through the bush. They are making life unbearable for our people. Even notwithstanding that the army, the navy have come to camp there, let the Ebubeagụ allow the navy, if they are truly sincere, they want to restore peace, to do their work. Our boys are being victimized. Even a woman, there was a day, even the navy, the army that are camping there, they searched my handbag, they searched my bags. I told them I have my pad and my pants. That one has country. Immediately he put on and he saw a woman's pants. He withdrew. Is that what people are going to go through? Because we have nobody to speak. Our politicians have sold us. Please, we need the general public. We need human rights activists. We need the concerned citizens of the Igbos, the good Imolites, the good Nigeria to speak on our behalf. We are fed up. We are tired. Our homes are deserted. We have few people doing business, running, staying in their homes. Still, these people don't want us to rest. Our aged parents are dying because of hypertension. Every day they continue shooting. Even as a young woman, I can't stand the gunshots because everything pounds on my heart, let alone my aged parents. We need help. It is too much in Izombe. Ọkụ igechala ya bụ ozi. Ka ntinye ọnụ n'okwu a sị na okwu a na-asọ anya o nwere onye ga-ekwu ya. Ụmụnne anyị bụ ndị na-arụ ọrụ Ebubeagụ, maka ama m na unu bụ ndị Igbo, and amakwana m na ọtụtụ n'ime unu na-ekiri ihe onyonyo m. Unu mana adị m akpa oke. Ana m ekwu ya oge ọbụla si na peji a na chanel a bụ maka onye ọbụla bụ onye Igbo. Ma ikwere na Biafra, ma ikwere na One Nigeria, ma ị na-eje ụka, ma ị na-eme ọdịnala. Ọ bụ ha na Igbo onye Igbo, ihe a na-eme na peji a na chanel a ga-agbasarịrị gị. Ana m ekwu ya oge ọbụla. Anaghị eme nkewa. Ihe mma bụ ihe ọbụla a ga-eme ka ejikọta ndị Igbo ọnụ. Ọ bụrụ ha na ihe na-ekwu okwu ya, ọ bụrụ ha na ihe na-arụ ọrụ ya bụ ihe ga-eme ka ala Igbo dị mma. Ịbụ nwanne m. Mana ụmụnne, nke a unu na-emezikwa ugbu a, onwekwa otu nke a ga-esi eme ka ala Igbo dị mma. Ọ bụkwa na ihe jọgburu onwe ya na ụmụnne anyị ụmụ Igbo ndị bi na mba ụwa dị iche iche, ndị bi na mpaghara ụwa dị iche iche na-agba mbọ onye ọbụla na-eme nke kwere ya ka emezie ebe anyị ka ha nwee ike lọta ụlọ. N'ihi na asị no place like home. N'ihi na ihe ha na-agabiga n'aka ndị ọcha na mba ụwa dị iche iche dị njọ. Ọtụtụ ụmụnne anyị bụkwanụ ndị bi na mpaghara Naijiria dị iche iche na-etikwanụ n'ụdị omume obodo Naijiria na-emeso ha adị mma. Anyị aka na-ekwu okwu ka ha lọtawa ala Igbo. Ọ bụrụzikwanụ ụmụnne anyị nwa bụ ndị nọ n'ala Igbo, ndị nwa nọ n'ụlọ, o wee bụrụzia ụmụnne ha ka ha na-aya. Nwanne m, tọọ ntị ka m gwakene gị otu eziokwu. Dike anaghịkwa na-akpụ ike n'ụlọ. Ihe eji mara dike bụ dike pụọ na mba o jee kpee ike, ọ bata n'ụlọ ya, chekwa ụlọ ya, chekwe obodo ya. Kedu ka ị ga-esi akpọ onwe gị dike, o wee bụrụzie ụmụnne gị ka ị na-akpazi ike n'ahụ ha? Ọ dịghịkwanụ mma. Ọ kaghịkwanụ mma ụmụnne m. Onwekwanụ ka nke a ga-esi enyere ala Igbo aka. Ka anyị jikọta n'onwe anyị ọnụ biko na ụmụ Igbo. Nke ọbụla ị na-arụ polisi, ị na-arụ nevi, ị na-arụ amị, mara na ihe kacha mkpa na ndụ gị bụ ọbara Igbo ahụ nọ gị n'ahụ. Onye ahụ bunyere gị egbe ahụ,
ọ bụrụ na ọrụ ahụ o nyere gị dị ofere, ọ bụrụ na ọrụ ahụ o nyere gị kacha mma, si ụmụ ya bịa rụọ ya bụ ọrụ, ya bunye ụmụ ya egbe ahụ ka ha bịa gbawa. Ịpụ apụ jee na mba ụwa dị iche iche, ịhụ na onye ahụ bunyere gị egbe ahụ bụ onye kacha bụrụ onye iro gị n'ụwa a. Onye ahụ bunyere gị egbe ahụ nọ in a very good position ịrụ so many factories in your community, ga-enye gị ezigbo ọrụ, nye gị a decent job, ị na-earn a decent salary, mana ọma mme ya. Ụmụ nke ya nọkwa ala bekee. Ụmụnne, ka anyị chebekere onwe anyị echiche. Ọkwa ndị Igbo ka anyị bụ. Ndị Igbo ka anyị bụkwanụ, ọkwa ofu ọbara nọ anyị n'ahụ. Kedu uru ọ ga-abara gị na iji ikikere e nyere gị wee gbuo nwanne gị onye nwere ike ịzọ gị ndụ echi? Na mbụ, mgbe e kepụtara Ebubeagụ, ọkwa sị na Ebubeagụ bụ ka e wee chụwa insecurity. Ebubeagụ bụ ka e wee chụwa ndị na-abịa enye ụmụnne anyị nsogbu. Eche m nọọ ihe Eastern Governors kwuru mgbe e kepụtara Ebubeagụ. Kedụzi ka ọ ga-esi abụrụ ndị nwa asị gị chewe ka ọ ga-abụzi gị nwa bụzi nsogbu ha na-enwe? Ụmụnne m, ọkaghịkwanụ mma. Ọkwa na ofu Igbo ka anyị bụ. Ọkwa na ofu Igbo ka anyị bụ. Ihe ọzọ wee bụrụ ndị nyere ha ọrụ a, onye makwa na ego ole na-akwụ ha. Maka na ihe ga-akacha njọ n'obodo bụ na ịchịpụtara ụmụ ikorobịa, chinye ha egbe si ha rụọ ọrụ nchekwa, ha chekwawa obodo, mana ụgwọ ị na-akwụ ha n'ọnwa adịghị zuru ha. Nke bụ eziokwu bụ na ego anaghị ezu ezu, mana ọ nwere ụdị ụgwọ ọnwa ọ ga-abụ ị na-akwụ mmadụ onye na-arụ ọrụ nchekwa, ọ na-agafe hụ ihe na-emebi emebi, ọ kwụsị mezie ya. Mana nke ka njọ bụ ibunyere mmadụ egbe, agụrụ a na-agụ ya na ezinụlọ ya. Ị ga-amara n'ihe ọ ga-eji ya bụ egbe eme. Ụmụnne m, biko, ndị Igbo biko nụ, ka Igbo hapụ igbuzi n'onwe ha. Ịhụ nwanne gị, ebe ọ bụla ị ga-enyenwuru nwanne gị aka, nyere ya aka. Biko, ewele ikike e nyere gị wee megide nwanne gị dịka onye Igbo ịbụ. Ọ dị mma, nwekwanụ nke mma. Ama m na ọtụtụ n'ime unu amaghị na 042 Solex bụ onye egwu. Ọtụtụ n'ime unu amaghị na nna gụ egwu. Mana ụdị ha na-eme ugbu a, o nwere otu egwu m gụrụ afọ ole na ole gara aga, ọ dịka afọ 2 gara aga, ebe m na-akọ otu ndị ojii si eme ndị ojii ibe ha. Ọkainụ mma ka anyị gere ya bụ egwu. Ma dịka ị na-ege ya bụ egwu, nwanne m, biko, naanị otu ihe ọma ị ga-emere m bụ inyere m aka tụsi ihe onyonyo a ka o rukwuru aka na-achị steeti Imo bụ Gọvanọ Hope Uzodimma, ma ọkwa na urukwuru onye ọbụla maọbụ ndị ọbụla ndị nwere ike itinye nwa ọnụ na ya bụ okwu, ka a mara ma mkpamkpa ahụ na-akpa na ya bụ obodo ọ ga-ebe. Daalụkwa gị onye nke m. Udo dịrị unu. 042 Solex, oh lo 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 lo. Hey Africans, hey you black man, give me your attention. I got message for you. I hope you are ready. Listen to me, gentlemen and ladies. It's a very important one and brief one. Listen to me, oh. You remember them talks, charity they begin for home. You must take care of your home before you say stranger they match your toes. Person when him house they for fire. If you see I'm chasing rat, you go tire. Hey Africans, till when we discontinue? Why would they complain? Say, oh you both they treat us bad in their own countries. I got one question for you. How you they treat your own brothers in Africa? Or even outside Africa? A question for a black man. If you no respect your family, your friends no go respect your family too. United we stand, divided we fall. All we need is peace and unity. Yes, come together, make we build Africa, make it better. Invest that money in Africa, provide light to see better life. 042 Solex, a message to all Africans. Let's build Africa.